Ndị be anyị, bịakwanụ ka unu nụrụ njinji na-eji ebe a na alụkwọ nwa na-emezikwanụ n'obodo na nke ikpeazụ a. O bịakwanụ ka unu fụla ebe eji mmadụ dị ndụ wee na-eme foundation ụlọ. Bịakwanụ ka unu fụla ebe eji mmadụ wee na-ewu ụlọ. Hei, nke anụnwa na-emekwanụ n'Enugu Steeti. Bịakwanụ ka unu fụrụ nke anụnwa, bikonu. Ejide mmadụ dị ndụ, enyie ya n'ala, were wee kpochie foundation. Na njinji anụnwa na-ejikwa n'ụmụ ụba ndị agụ na eze agụ nke dịkwanụ n'Enugu Steeti. Bịakwanụ ka unu fụrụ na ife nke abụkwa ọfụ ka ọ na-eme, nke abụkwa nke na-eme kịta kịta, new update. Bịakwanụ ka unu fụrụ ka esi wee jide ya bụ nwoke na-agbabakwọrọ ya ọtọ. Unu afụrụ onunu unu na-afụ ebe a kịta, ọkwọ na be nwoke egbughere ife egbughe, mana ma ya egosi unu ka esi wee gbughe ife. Unu fụrụ a na-enyo kịta bụ ozu ndị mmadụ bụ ife juru n'ime ebe a nụnwa. Hei, kedu na ụdị kalụ na-eme n'obodo kịta anụnwa? Bikonu, nekwanụ ya bụ nwoke ebe ọ na-efe ego. Ndị ori ego na uke ego, ndị ofe ego na uke ego, fabulu ego na-efe agha ama na onwere otu fa nọ na ya, agha ama ka fa si wee kpata. E wee na-akọwa na nwoke anụnwa unu na-afụ ebe anụnwa aka na-abụghoro otu aka na-enwere otu ọ nọ na ya na fa nọ n'otu nzuzo na ifefa na-alụ bụ iji ndị mmadụ wee na-ewu ụlọ. Na okwu alụsị dọ na be ya, alụsị nke ọ na-efe na be ya ka ọ dụ anụ. Unu fụrụ egbughere ebe a, e ngụsịala unu ozu ndị nọ n'ime ana, unu ya agba n'aka, unu ya eti mkpu, anya mmiri ya agba unu n'anya. Nke bụzikwa n'okwo ndị ole obodo bụ ife jiderie na-asịkwa nọọ nwatakịrị dịzi 13 years bụzi ife obuje ka o wee jenyikwa na ndụ ka o wee lekwa ọgwụ ya. Nke bụzi na a na-akọwa na ya bụ nwatakịrị obuje na isi fa aha adakwa na mba na eji okwefe eme ife aja na ọdịka o nwere ife na-echekwaba fa n'ọkwa ya ka o ji eburuzie ya bụ ife wee gbapuo ya afọ. Nke bụzi na ebe unu na-afụ onunu anụnwa, enyigokwa anụ nwaanyị dị ime n'ime ana ebe anụnwa. Ofu enyi nwaanyị na ofu n'ime fa ka ndị otu fa bụ n'ọkada wee bute ebe anụnwa, enyikwara ya n'ime ebe anụnwa unu na-afụ ebe anụnwa. Unu na-afụkwa ife a, unu eche na foundation n'ebe a na-alụ ụlọ. Unu fụ ka esi wee gbube ife anụnwa wee fụ ozu ndị a. Mma agwa unu ebe unu ya eje nene nya bụ ife onyonyo, maka na nya bụ ife adụlọkwa na ịka akọ ọkwa. Unu fụfe ebe fa na-efe ego, unu asị na unu chọrọ ịdụ ka ọnya na Chineke agọzighị unu. Kedu ife eji wee gọzi ndị a? Unu agha ama nọ mmadụ ka fa na-enyi na ndụ. Unu amakwa ọbara one nwoke anụnwa kponyegoro n'ime ana ebe anụnwa unu na-afụ? Ọ dụrọkwa otu, ọ dụrọkwa ịbụọ. Nke bụzi na ndị obodo akụghị esepuretela manda bidoche ka dandusa danduka wee mụnye ụlọ be ya ọkụ, na be ya na-agbazikwa ọkụ kịta anụnwa. Ọbụlọkwa ofu ka fada, ọbụlọkwa ịbụa. Ejidesịrị ụfọdụ n'ime fa, kụpụfa ife na-ekwerufe egwu, maka na a na-akọwa na ndị nwoke a gburu bụkwa aja dị n'ala. O nwechara ụlọ ọ na-arụ ọfụ, nekwa na ụlọ fagasị akụrisiri ife niile. A sị na ụlọ ọbụla ọ na-alụ na ilu ebe ahụ na ịya afụ onunu egburu ebe ahụ, ya na foundation na-eji mmadụ enyi ya, ịya afụriri onunu ebe a na-awụkinye ozu ndị mmadụ. A na-anụkwa ife anụnwa, asị na amaghị na ọ na-eme eme, eche na ife ndị Nollywood na-eme movie, na art film, na-eme ife onyonyo. Bịakwanụ na ya bụ ife na-emekwa eme, na nke anụnwa na-apụkwa ọkụ n'Enugu Steeti ka nke anụnwa na-eme kịta anụnwa. E wee na-akọwa na fa hakwa enyikọsị ndị mmadụ ọnụ, na ọ bụrụ nwoke na-enwere ebe a na-enyi ụmụ nwoke iche iche, ọ bụrụ nwaanyị na-enwere ebe a na-enyi ụmụ nwaanyị iche iche, na ọ bụrụ ụmụazị na-enwere ebe a na-enyife iche iche, ụmụ agbọghọ na-enwere ebe a na-enyife iche iche, na onwere onye nke agụpụtara ọ bụ na-ebunyere ya small stout n'aka bife enyie ya na ndụ. Kedu na ụdị ka ajọ obi dị ife nke a? Bikonu, ọ ka ọ ṅụrụ small stout wee nakpuo n'inyi, ka ọ ka ọ ṅụrụ small stout wee mee gịnị? Gịnị nụ ka small stout nwa ebinyere ya n'aka? Kedu ife bọtụrụ ya na-arụ n'aka ya? Bikonu, ọ ka ọ na-agbọrụfe ego, ka ọ ka ọ ghara ikwu na-enyiri ya, ka ọ ka ọ ghara ịpụta mmegharị ahụ, ka ọ ka ọ ghara ime gịnị? Bikonu, na nke kpatara eji wee jidezikwafa abụ nke onye nwa dị 13 years enyiri na ndụ n'ọkwa ya bụ ife tibelu mkpu. Nke bụzi na amazikwa ka esi wee nụ mkpu ya bụ nwatakịrị wee pụtazie wee sịfa ngwa na fa gbughebe ife anụnwa ka a mara ife dị n'ime ana. N'ọkwa ya ka egbugherigidere ana wee gbugide ana wee gbugide ana, ozu ndị mmadụ wee ju n'ime ebe ahụ, isi wee na-esi mmadụ karịrị akarị. Bikonu, a na-echekwa na a na-atọkọrọ ụfọdụ na a na-egbufa maọbụ n'ime ọfịa maọbụ n'ebe dị etu a, mmadụ a na-efusisi n'obodo ahịa. Amakwanụ ndị obodo na-atọkọrọ wee na-agwọ oke ite, wee na-agwọ ọgwụ, wee na-achụ àjà, wee na-enyi na ndụ. Fabia na occasion fa na-efe n'ego, buru ego aka nri aka ekpe. Gụnwa bụ onye enweghị ego, ịnọrọ ebe ị nọ, ị na-ebe akwa, isi na chi gị afụghị n'anya na ndị ọgọzi na ọgọzighị. Ihe amanọ mmadụ ibe ka ndị anụnwa ji wee na-elekwa ọgwụ, ihe amanọ mmadụ ibe ka ndị anụnwa ji wee na-achụ ego n'ike. Hei. Bịakwanụ na ya bụ ife na-afịọkwa afịọ n'Enugu Steeti kịta anụnwa na-azụ azụ, na-asịkwa nka m wepụtara unu kịta anụnwa ọ na-afịọ afịọ, na emechaa na mma eji nwayọ wee wepụtara unu ebe emelụ nwoke anụnwa interview, wepụtara unu ka esi wee kwugasị ọtụtụ okwu ebe ahụ kịta anụnwa, ka njemekwa nyocha na nzacha wee bọchapụtasị ụfọdụ ife. Ịchọọ inene nya bụ ife onyonyo, biko, o nwere ole nke ya afụ na comment, gbajee ebe ahụ ka ị were anya ụfụ nke tọrọ biati, ka ị were anya wee fụ ife karịrị ụfụ na ajọ ife na-emezikwa n'obodo na nke ikpeazụ anụnwa. Ndị anụnwa enyichiri ndebefa ndebefa nwekwa ike na-achọfa achọ na fefugwe na afụlọfa ahịa amadu na-enyichagofa na ndụ. Chineke na-ekwekwa n'ife ọjọọ. Biko, jee na ya bụrụ nke ka ije nene nke nka nwetarụ na nwetakwa ọzọ na mma ewepụta ya n'ife onyonyo a ka unu fụkwa na alụ na-emekwa ọnụ. Biko, na unu adakwa na-eṅomi ọnya na ịchọrọ ịdụ ka ọnya, na ịchọrọ ịdụ ka ọnya. Ịmalụkwa ebe ọnya ahụ binyere aka, ịma akwụkwọ ka o si wee kpata ego ya. Ọchụ n'ike na anakwọnụ n'ike, o ji nwa ya ahakwa na-emerụ ahụ. Hei, alụ na-eme o. E wee were ohere a wee na-adọ ndị nwere akpịrị ego aka na ntị na ọ bụrụkwa na ịdị ụsọ ego na ị nwere akpịrị ego, ndị ịnwetaghị afịalụkwa ahụ ọnwụ udukwo nso. Kechikwa akpịrị, kwerụkwa ka ịha ijidekwa irie, ijikwa ụpịachakọnyekwa onwe gị ka akwa na-ekwe ka esi egbusisi ndị mmadụ. Ọkwa ụfọdụ n'ime fa bụkwa ndị eji ụsa wee lata abụ ife unu na-afụ ebe a. Ka anyị jee nụ na nna m apụta, biko nụ.